Asị nnọọ ndo. Ọnụ asị Nnọọ ndo. Nnọọ gwana gịnị? Welcome. Welcome nnọọ. Nnọọ. Ndo mean kwere m gị. Ya bụ dịka onye asị mmadụ sorry ya bụ ndo. Nnọọ bụ onye si ije bata wasị nnọọ. Nnọọ. Ọhaneze ndị Igbo ndị ọma, ndị ihe ọma na-adị mma. Ọhaneze ndị Igbo ndị m na-agara ozi ọkwa ezigbote nwanne na nwoke ọzọ Chukwuemeka Ojembe Enwero anyanwụ nke Idueri. Ebe m nọ taa wụ na Anịọcha South Ogwashi Ukwu. Eri mgbe anyị bido ihe gbasara ịchịkọta Igbo ọnụ, ihe awụ afọ abụọ m bịara Ogwashi na Anịọcha South bịa kparịkọta nkata na ụmụnne anyị ndị Ogwashi. Ha gwara m na eze agbawara agbawa na ha wụ ndị Igbo, mana taa abịachila m hụ, biko kọwara ọhaneze aha gị. Aba m bụ Okwuose eze nwanne. Okwuolise eze nwanne. From Royal Family of UGWASHI UKU. From the Royal Family of UGWASHI UKU. Okay. Obiageli Ogwu. Nwa Ogwu Nzekwe. Okay. Obiageli Ogwu nwa Ogwu Nzekwe. Nwanne biko. Mụbụje bụ Ikechukwu Nzekwe nwa Eke Nzekwe from the same royal family. See, okay. Ihe m chọrọ ịnụ otu here wụ onye ọbụla kpọrọ aha ya kpọọ nwa Yes. Onwe onye kpọrọ ọmọ nga ọmọ, but onye ọbụla kpọrọ nwa maka na mụ awụ Chukwuemeka nwa Amechi. All the way from Mbitoli local government Nwambiri. Ọwa awọ mma. Anyị nwere awọ mma ọgwa na beta awọ nke mụ Mbitoli. Awọ mma bụ Olu East. Oru East, yes. Ịma ya. Ndị Igbo ndị ọma, ihe awụ Ogwashi Ukwu. Ihe awụ ụmụnne m ndị Ogwashi. Ndị Ogwashi si wee bịa maka na unu mara otu Igbo si wee dị. Migratory story. Anyị ka ga-abịa ebe ahụ, mana ma bịa ọzọ na Ogwashi. Ihe bugoro anyị ga-eji bịa, mana mgbe m ji hụ ụmụnne m amasị mba na anyị ga-enwe nkata nwee ike kọwaa na onye Ogwashi wee onye gịnị? Onye nri nọkwa n'ebe Anambra State. Na Anambra na-ebe n'ala kedu ala ha nọ? Ala Igbo. Okay, ala Igbo. Onye jụọ gị otu dị na onye jụọ gị iwe onye Igbo gasị? Anyị bụ ndị Igbo. Iwe onye Igbo? Yes. Kedu ihe mere gị onye Igbo? Maka na anyị si nri bịa, and nri bụ from Anambra State. Okay. Outside ihe a na kedu ihe ọzọ mere gị Igbo? Because na anyị na-asụ Igbo. A na-asụ Igbo. Ndị na-asụ onwe ihe kwuburu mbụ. Ọnụ asị nnọọ ndo. Ọnụ asị Nnọọ ndo. Nnọọ gwana gịnị? Welcome. Welcome nnọọ. Ndo mean kwere m gị. Ya bụ dịka onye asị mmadụ sorry ya bụ ndo. Nnọọ bụ onye si ije bata wasị nnọọ. Ya bụ ọnụ asị nnọọ ndo. Ofufe ka anyị bụ. Ofufe Igbo bụ ofu. Igbo bụ enyi Nigeria. Okay. Elder, ịma o nwere nkwa ị kwere m isi na ọ bụrụ na mbịa ọzọ na ị ga-enye m, na ị ga-akpọpụtara m ndị ga-akọwara m ndị dị ọkpa eme ka ife ga-enye m more facts about ebe anyị nọ. Na gwagodi anyị kedu ihe awụ Obi's Palace? Yes. Kedu otu o si kwuru na anyị bụ ndị na-echi eze amala mee na Ogwashi niile. Anyị bụ ndị nwe eze na mata na nwe ndị bịa ga-eti ime ọgbawa ya na Ogwashi ndị be Konjo Iweala. Okay, ka agba ndị be Konjo. Okay. Back eze dị from since 1910. Okay. Mana ebe a ka ebize ebi. Wee chi ọ dị ebe wee luchi. Back o si bi wee luchi. You see here. Our father bụ Obi Nzekwe. Our father bụ Obi Nzekwe single-handedly lụọ palace ya. Ọ nọ. So anyị bụ ụmụ Nzekwe. This is our palace. Ụmụ Obi Nzekwe. This is our palace.
our great grandfather Alo. Open the whole king sit together in Ogwashi Bibe. Obi Nzekwe built this palace for himself and Omwa. So Yabo palace in a 4 now. So I in a palace, I don't my palace my father bo Obi Nzekwe. Yabo if on name for that's Morai Mike Kwebe because it's my father's home. Exactly. Thank you very much. Thank you. Emma mbembata na this palace, mbembata na this compound. Enwere odiri akpata njo igbo iji gwa m na ebe m batara wo n'obi ọgaranya na obi siri ike. Obi siri ike. I felt it. Ke him joge? No obi siri ike. Si mo bonye na apụta benta na bonde from here. Yes. Mgbe m batara ama m na ihe a obi siri ike, obi emere ihe ikwu and Ekusi Abansi yes, yes. You come next time. Exactly. When we put it in order, we're able to interview them. All right. We need to put you through. If you have palace of Nzekwe, you can go to so if any none of them Obi Nzekwe, yes, sir. They can come my brothers. Anya babu na babu. Babu venna de anya kan no. So they can kiss you by if I walk my isi royal family biasho. Isi we banya. Isi bahaba. Wagide we bebe. Fusa ifivu dika kisi kuna oto yihe. Yes, it come. So more than nani. Yeah. So ya kaji kubebe because where's that phone number? At all. Since this is Bob never want to go. And if I have even a day so na palace no palace of Nzekwe. So if I know Obi Nzekwe na dey anyị ga-edu me. Dulu ehi ono. Okwu ji bịa ka iji ga-elu. Ise. Bịa kwa kwukwe nke fọ. Magadoro no mma. Okay. Okwu ndị bịa ko ngeje lo no. Ise. Ona ma jefi ụzọ. Ise. Ise. All you beg Allah you beg abolo ga nation in Jesus name. Oloma. Ise. In Jesus name. Ise. Nwanne nke m ka ọ dịrị anyị na mma. Okay. All right. Igbo ndị ọma. Onwe otu ọzọ esi akọwa na-awụ ịkọwa ka ndị Igbo wee ebe siri ike Igbo onye ọbụla onye Igbo ga na-akụ aka n'obi ya sị na o siri ike dịka m si na-akụ ebe m nọwo na the Royal Palace Obi Nzekwe na Ogwashi Ukwu ndị their migratory story dated back as about so many centuries ago mana ọ ihe anyị ga-akọwa taa a gwara m na aga m abịaghachi ka enye m onye okenye Diokpala Ukwu ga-enye anyị the history of this place and the entire Ogwashi Ukwu people ka unu na-esonyere m na ihe nke m na-eme sonyere m na YouTube sonyere m na Facebook sonyere m na Twitter and TikTok yala Instagram ka anyị na-abọpụtasị ihe mere anyị ndị Igbo ihe anyị jisi ike ka udo chia n'ala Igbo ise